What do you want? I don't know with hard drive. It's not. And I check na Volt 104.3 FM. Yes, egwu was Sadebe Onukwuru njọ ga-ekwu mma. Definitely Onukwuru njọ ga-emechakwa n'ukwu ma ekwuru ekwu, and otu esi ekwu ya ka o si na-adịkwa nnọọ. Enye afụgokwa m etest gokwa m wee fụsị n'ọkwa eziokwu na Onukwuru njọ ga-emechakwa kwuo mma. Ee, Adaọnya mere nji wee bịa n'ụbọchị nke taa wee bụrụ nnọọ ife nji maka ya wee bịa taa maka na mmanụ all rugo mgbe m may let the cat out of the bag maka na so nwere onye mee ka mmalụ that na because of otu ụfọdụ ụmụ nwoke si ebe ụfọdụ ebe si eme na ha ama nji ije dị ebe ahụ wee sị ya what if na ọbụkwa na nwoke dịkwa n'iche from ụmụ nwoke ndị ọzọ. Ọ sị m mba o na ọkwa general knowledge o na ife a bụkwa ife eji wee malụfa na ọ bụrụ ife taa na change ya ma mbidokwanụ with ha. So wee jụbụ ya wee sịza ya ka ihe mere o ji wee chee na ya bụ nwoke ama change m, because according to ihe ọ gwa m bụ that na from ịbụrụ onye ebe a na ha na-eme ka ndị ochie ya na ha soro ụwa eme evolve ịmara otu ọ ga-agbapụta kịta esi ijezi badi na-anọ na 21st century na ịnụ ọdị ebe ahụ na-adị emekwa ife jezi badi na aka na-asụ nni ji na aka ji odo asụ nni ji na nwere ihe dịkwa ka igo ihe nni a eri n'ilo wee bata n'ime ụlọ na nwoke si na ọ bụrụ ọnụcha nwaanyị o mee gịnị ọ dịkwa ka ọ nọrọkwa ka onye anụ bere nwaanyị ya bụ agụụ gụọ ya anatabialie homemade meal ọ bụrụ gịnị ọ bụrụ fast food ka nwunye ga-asị anya gote for what okotere ịgba nsị ya my sister speak no more maka na anya bụ ife amarọ m ebe m ga-ejidete because ịma na one thing anyị nọ na-ekwu yesterday bụ find somebody that genuinely loves you. Ọkwa ibe anyị nọ na-ekwu nnyaa na ịnweta onye fụ gị n'anya onye ji obi ya niile wee fụ gị n'anya na o nwere some certain things na-ama count n'ife ị ga na-emezi bụ gịnị sacrifice na compromise dịka otu justice si wee kwu na nwekwana onye na-afụ nwaanyị eme gịnị alọvụ ya ma nwoke alọvụ nwaanyị ozugbo ma nwaanyị lọvụ nwoke ozugbo na onye n'anya ọ bụ na ihe ya compromise na compromise bụkwa na lọvụ ahụ na ọ bụrụ na ime nwụrụ compromise maa na gịnị mere na lọvụ adịrọ. So nke nwaanyị wee na-asị m na nke a bụrụkwa nke ka ọ bịa mewe ka m nne ha ochie na ndị amii na otu ndị anụ a si eme na befa bụkwa ị ga na-eme gịnị ka nne ochie ihe niile bụ lokal ịma njikwa blender si anything ịma njikwa washing machine sụọ anything ịma nnọkọtakwasị di gị nye gote fast food na adị emekwa eme na dị ezinụlọ. So na nyanwe na onwe ya mee gịnị sịkwa ka ọ jụọ na ụmụ nwoke a dị otu a na ọnya jebe because ihe nke ịbụọ na-atọ from the same place
amara m na unu anyị akata nwa asị m ka hafụ ịkpọ obodo afọ mana anyị ma ndị nwere ụdị mentality a enwere majority of them from di ya abụrụkwa izi nna anụ ya bụ aka kama na onye nke a bụ onye nke na-eche eche ndị nke ọzọ echere ụfọdụ bụ ndị si na ha ya emenwu ya ha baa na the marriage ụfọdụ bụ ndị si wa na ha ama mmenwu ya so dị afọ na ha ama ngịnị na ha ama mba so mana onye nke a si ka o chee ya eche ka ọ jụọ ese ka ọ malụ na ọnya jee omenu na dị nwoke afụrụ onye anwa n'anya ka ọ na naturally na ha na-alaiki ịta ụmụ nwaanyị afụfụ ka ọ n'otu ha si eme na ihe nke abụọ na ọ chọrọ ịta ọnụzi dị down again na ọta ọnụ nke a kịta anụ ọ bụrụ gịnị ọ bụrụ nke abụọ wee si oke ka anyị bịanụ because sometimes onwe ihe mmadụ ga-abụ ọchị ime marriage abụrụ ife ịmago ịbatakwa pụọ and a lot of people nọ na the nwere orientation of gịnị ịnụgokwa once and for all ebe ego onye mere ọ ji awa na ụfọdụ ụmụ nwaanyị a na-eti ihe ha ekwechiri ebe ahụ ụfọdụ n'imefe abụrụ mmadụ si ha nọrọ ụfọdụ n'imefe abụrụ gịnị abụrụ mmadụ fọsụ ha nọrọ ụfọdụ bụ nọ because na ha adịgo determined na marriage a na ha ga-awa ọkụrịrị ya out na ha ga-eme gịnị na ha ga-awa ọkụrịrị ya out na ha ga-manage gidi ya na ha ga-anọ na the marriage na nne na nna ya nọ nna ya nọ nna nna ya nọ na divorce ama mbido from ha ụfọdụ anọlụ a na-egbu gị ọnwụ ịnọlụ a na-egbu gị ndụ ịnọlụ otu ọbụla o si na dị ịnọ ọ dịkwa mma sịkwa m na ọ dị njọ kama na mgbe m ji asị gị gbanarị ya chi gị n'ọsọ bụ gịnị mgbe ahụ etibere gị ife mgbe ahụ ndụ gị dịbagola stake mgbe ahụ ịma na life na gị adịbago threatened na ọ dịkwa mma sịrọkwa gị divorce mana at least na godube nna gị zụchara ike gwa nke nwoke gwa ndị bụ unu gwa ụmụnna nekwa ife nke nwoke na-eme gị ọ mgbe anyị welitere tọpik ebe a ụfọdụ si that na ọnya mere ọ pụtakwa ndị parents nke nwaanyị eme gịnị edowe ịtasị nwoke ya gote ịtarị ka ya woo nwe ka o si zuzu ezuzu ya wetarị ka a eji ndị ụmụnna m boys a were ya mee gịnị kụziere ya ife o cheta n'ọnwa mmadụ ka ọ na-anụ na ọ bụrụ nwa anụmanụ na oshiro n'ime ọfịa wee kpọta anya bụ nwa nke bụ na awatara ya na nkụ so kịta anụ ọnya bụ nwata agbọghọbịa na-ajụzisi ọnya banye n'ụdị marriage ahụ na be nne na nna ya na ojekwa washing machine wee sụọ akwa mana ịmago onu na nwaanyị n'ụbanụ dinu na ọ bụrụzi afụfụ niile ọta mgbe ọ dị single ka ọ ya bịa tụwa mgbe ọ n'ụdị kwesị I agree with you my sister mana at the end of the day inwe ihe ndị a niile bụ gịnị nwoke gwara gị agwakwara m ya ihe m gwara ya mana asị m na m ga-ebupụ ya bịa n'ụdị n'Igbo ka ọ na-egekwa ntị in case na I believe na gịnị na council ndị elders and I believe na council ndị elders na ife ọbụla agwakwa n'ala ebe a n'eziokwu and ya atụkọ adult ka ọ bụ ọ ya ama ihe ọ ga-emenwu na ife ọma mmenwu ị ya amaghị ihe imele ndio ịma nsị ajibọta ya bịa na ghetto ọman survive ọ bụ na iji washing machine asụ akwa be nna gị makwa eme gị advice ije ebe di gị ijiri aka ọ bụzikwa na ife ị ga-emenwu na ihe compromise why not imee ya ndị na-eme ya nwụbe ọzọ mkpịsị aka ha na-agwafe eziokwu mana ndụ ka dịfa n'arụ so kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ọ bụ na ị nwere ihe ị ga-agwa nwatakịrị nwaanyị a biko problem ya bụ gịnị na nwoke dị old fashioned na ọ chọrọ iso ndị ọzọ evolve into the 21st century and into 2025. Hello? Keke ime, good evening. No. Good evening, gaa n'iru ka nna anyị na-ekwu ka afa gị na ebe isi akpọ m ezi ma ofu nwa na ojoto nnọọ sọ
The only thing you can say for that happened, kaya na see in you as you go full, who will chatting of food, what I love for one, and then one is Yana no for. Open up the them now. After one year, when all the people they get that their food are boy. A food on a love for one, not a family. When they see other, And I would prefer to see my wife. Yeah, which all look at in our farm, and I did Yaku, or Nanaka. But I see fine, she's one. I think it's one for you. Also, for the chair, you can not have a book. Now, good, not a book. I don't know what you want to do. Even outside, I didn't do it, but you buy. And I don't do it. There's two of you outside here. You don't mind not making a lot better. And I'm going to my house and I like you because I'm a good my wife why all my omino na obugodo na mbosi ike adịrọ nwunye gị na mango onwe ihe outside or something. Yeah, you go to like you get tired of it. Come on, Yama Star. I go to see a tired on the Loranga and you go to yes, I had to call the world for all that. Oh, you got to oh, I'm gonna oh, it's about the good domestic work in our family on our and she made a complaint. Yeah, and I'm not I'm going to have to all the time on our TV. Oh, when I'm going to do oh, that's all I do. So that is you know, you grow up for washing machine. Yeah, for washing machine. You know, always washing machine. Yeah, this way. Washing up anything that you washing machine. Well, I can't do guava. Why not? You're not enough. But before the step, there's a child. You got to see you go out. You got to see what you're about. Mama, you get it. You have to money. You get it. Or you got to see what the food is much. Yeah. Mama, no, other fight. What the other day, working around with my family. For that family. But I want you to be well without family. Let her avoid food, not that food. When I love so one, one is one I know. You got one not done on the last food. And I'm so my neighbor more good. We are in a lot of why I'm not in a family. But I got to food. I don't feel that let her never get a food for here. Unless I did not go, I'm after. We don't go over the time you did outside. I'm going to what I like more. And then I'm moving in your house. Then you're like, come on, I'm going to do the house. You don't prepare for food. So to ịnọkịta anụ ịmaghị esi noodles. Now, I don't mean. Otu ịnọkịta ịmaghị esi noodles isi na igote ya shie anyhow. Ọ pụta na ịma akwụ esi ya bụ okay. You mean it, yeah.
So what? Ihe akwa mkpa ga aka n'ọnụ na esi m tinyelu gị 2 shots agwanụ m na mkpa ga aka n'ọnụ kịta nsị gị isi bụ ofute gị 2 shots adịghị m ajụ gị bye bye nsogbu adịrọ daalụ sọ. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Hello. Kekime, good evening. Chibuzo, no. I think this, for instance, who offends you, but last guy or kita, always entitled to things very different. Now, just get which is very wrong. There's nothing wrong with a man if I this way and this there, see another for the pride there. I don't want some issues. Especially not in a while, I will have a working class man just like that man. The man is you can over the complete and he did like you wrong. And again, the almost is like older generation. I don't want to honor them like take your wife out of the boy who got it. We only date like when I get married. But after that, them plan on a dinner one night, your wife gets the box. Now, out at the end, which is also wrong. You have to don't make your woman feel special. If you don't show her how much love, how is she? Also, most times you and some people have the wrong things to find. Of if we turn on down, we need washing machine and stuff, even our house. I cannot, and I have standards for myself. I cannot go and marry a man so that but there's no mistake. And you're like a salon. If you're washing machine, obviously not this idea. You're like a salon. You understand me? Man, there's you're like a salon because now, if this issue now, and all you need washing machine and salon. It's not true. The wrong method. So when they washing machine and salon, there's nothing like this. Give me a call. Thank you. That one is a different thing. If Mark and my talk on my turn, people should just like have a short time to get to know each other very well before you marry someone. Ị na-ekwu So that's it. All for thank you. daalụ sọ daalụ okay unu anụgoni anụ na ọ sị na set go standard for herself so nwere ka ọ ga-esi wee bịa be nwoke kịta mee gịnị ọ bụrụ na ịmago na some of the things kwesị ịdị in place adịrọ in place for her ịghọtago so na fanụ ya hello Ijo, good evening. Ke ime?
I'm going to the good news. You only need the call. Before you make the note, because all of them will get to contribute to my program. Mm. So, secondly, if you go to my curriculum, you have to click what you want to say. You got to need curriculum, you should want. No, that's a problem. Only for Tavala, you can also manage. Because that's the biggest. So, for me, what I want, okay, man, you will start. Oh, yeah, what is it? What are washing machine as all kind of parents here. So over there, we see for the road very big anya. What I would get, what I would say, and living here was a good washing machine. Get my customer. So it's only maybe 10 machines that are be or something like that. And what I do and to go there, you didn't move for. Oh, I can't see any reason really to move it. What I do, yeah, so practice it, that is literal thing. It's good. What I go, you know, I can make something. Nobody do the same day another person. I'm going to washing machine. It's good. But I think I don't think you washing machine like this. If you take up a washing machine, you can have to go like this. You talk where the mirror is. All you food. I didn't take up as soon as the washing machine and then I'm about to take up of my in a food. I didn't mind to go there. I don't want to consume it. What I consume more. Okay, to finish your wife, other clothes. You have to separate it. You want to problem like this, I can't make any you have to look at it. What I want, you issue. Married on a proof. What I got on my tongue, I'm from a big and new one. And you is an extra masteration. But then I see that my company's part to there and you should not that prepared there. Who are not that prepared. The word that can use in a bit. I don't know why I cannot believe that you are my police. You say, what we can only join. I'm not why I know you to open for what I'm going to teach you. No money go. Then I realized that you need to balance and you need to do the shoe. No, all that don't why I'm not agency. Got to make it still on my police. I'm not going to go like this. But then I can join my hands to do that. Then we go to see what about this kind of thing. On that, but why you cannot do one of my issues to take it. Yes. I'm going to wrap a water in the outer line. So, what I want to know about those issues. So you more your mama mother. Advance you go over and look at this woman on my look at the way at least practice make perfect. You said I didn't know mother with me. You know where like so much part of it. You know that you hate to do like the family. They can mention out the another thing. Daalụ sọ. Ọ ha ncha bụ ya na-ekwu tụpụrụ a na-akpa nkata wito onye gị na ya chi imeke ka ụmụ na vision unu a na-align kwa jụọ questions jụọ ajụjụ onwe nke nnọkwalụ mbọsị ọ dị ka ebe sometime early this year na nwata nwoke bịakwuzi sef mgbe ọ nọ nwaanyị ọ realize ya na nwunye ya bụrụ virgin o wee jụbazie ka ihe mere ejiro wee gwa ya wee sị ya na ọ jụrụ ọnụ wee sị ya gịnị na ọ jụrụ na ya kpatali ya ịghọtago na ọ jụrụ ajụjụ ọ bụrụ na ọ jụrụ ajụjụ akara egwu ya ụdị ihe ahụ bụ trutru ụdị ihe abụrụ ihe mmadụ na-anakọta akpa nnọọ na nkata ọhịa ị ga-ajụ ịjụọ asaa gị ọ eluzi ọbụzie na asịrị gị asị okwu kesi ahụ adị iche. Hello. Daalụ sọ ka afọ gị na-ebe isi ka ebe ị na anwanwe ebe ị nọdịgodu noisy first and foremost pụtaba. Okay. Gaa n'iru. Daalụ na isiokwu anyị wepụta na mgbede tata. Ihe m chọrọ ịgwa nwanne nwaanyị na-aga di na-ajụ. Ihe mbụ ọ ga-eme ya jụ ọnụ di ya. Ọ bụ na the man na-adị ime ya. Ọ bụ na ọ ga-eme onye ọra nwa ya ala igo ihe ahụ na mgbe n'iru ọma. Because o nwere ike sometimes enwere ihe ị ga-ekwu na ya bụ ihe imebiri n'ibe nwoke tupu ịbata. Ọ bụrụ na the man na onye uche ya adịchọrọ na ihe ahụ kwesịrị ịdị na ụlọ tupu ọ nụọ nwaanyị. So mgbe ịbịazite ka nwunye edebarazi ihe imebiri ghọta mmiri ya na onwe ya
Suzuki, Colombia or honey, not Pampana, I marry. On a bona, it's a batana, they look in there or motion mention when I'm covered on cause a year. Manema no ya if Keta, or again, so you have the main issue. You all get go to your gurus or Georgia, Biko, anywhere. Is the local allow you using a diota, Mobona, I let you go here. Obona GSC, Omar, Obama Sopanumba, Obona Nia, and I work for Yamaya, no, you all get no Organiru, Manana, well, near about the main issue. That was KG Ejo, demand. He haven't you can come. Justice Anokamonigi, that rising from Crescentia Road, the Jolimbo, who can a kisha gana, Nanu Cresimo, Dalo, Awan Nake, no Copa Marayama, Dalo. Dalo so. Dalo. Alright, cheta anom na YouTube channel line na vote Odenibo, Jena vote Odenibo, ki megi ni kisonye line, ki bata na studio live. You want to go come on again no yellow come on again no na YouTube. You want to go engage, subscribe, open and subscribe to our channel, to my channel. Odenibo, open and subscribe because subscribe or just subscribe or audio okay, audio very important. Yapkwa na-echo ịkpọ m akpọ ihe enweta m na 0706 048 5853 ma ịkpọ na 0915 570 8347. Hello. Hello, good evening. Ka eke ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Emmanuel nnọọ. Ọ dị oke mkpa, my brother. I can't even understand. I'm a problem, black man. I program my people can issue here or remove. So for me, I'm still okay to music I should water. Now, I'm going to the also I would say, you came email draft for you were man. As I want that and science shall follow based on the promises of God. Through his own son Jesus Christ. So, in Ayana, I don't know for the Makana. Wonders and science and a book where I can and they fire. Oh, yeah, sort of when kind of preach. Oh, but the different method of science. Behind the book, okay, body can science. Okay, get to moral decadence. Get with moral background. Now, even in our brown of and get science of women. The science gets back and we look at that. Okay, just see Chimazu. I'm sure no network be fair. Biako Progia. Bomb na 0706 048 5853. Hello. Kekime. Can't forget ABC at home. The boy, the good, onye nke m, no. Dalo.
imi niri ya una agwarom nna anụ ị na-ekwu nsị na ụnụ agwazi m na onye sụba jin sụba akwa ya dị soft maa mma ee The boy is good. Oh, I don't enjoy it. Otu a nwunye gị si like ya ga like kwa ya too. Overdose. Mana asị gị nụọ second wife kịta ị ya anụkwa. I can hear. Dalo. Alright, so we will enjoy ajụjụ because I'm on his stance on why nwoke na-agba n'ilo ịmago na nwunye like ọbụrọkwa izu ọ na-ekwe ọbụrụ nke ịtọ ha na-abụ like onwe fa and ha ghọtara onwe fa owo dị marriage a ka nna like kpaanụ otu ọnọ kịta ọnụ second wife nwunye ya ma nnakwa nwunye ya ma mbadere ya mba nwunye ya ma nwepụdo iwe self kpaa ọ na-adị mma. Have a conversation. Make sure na gị na onye na vision gị na ya na-adaba. Make sure na ọ bụrụ onye like you two women, there's a probability na ọ ga-anụ second wife so that mgbe o setielu ka ihe afọ isi na-eteki gị ọ na wes ka ihe afọ ije bebe akwa kpaa ya akpa o ruo na nke washing machine ọ bụ na nwoke achọrọ igolu wite ego gị na ọma nso okwu kpaa ya akpa eruo n'ime abalị nwoke si na ọchị iri ụtala ọchị iri ji asụrụ asụ wite ofe nsala n'ime abalị ije sụọ ji malụ ụdị ife onye na gị na ya na-eme ka ife chọrọ na ife ọ chọrọ ife ọ like ma anọghị traditionalist ma anọghị traditional man ma anọghị red card chief malụ na ndị Gen Z malụ na onye dị compromise na onye nwere nghọta onye dị understanding na onye na-aghọta gị ọ bụrụ just understanding. Enwere a lot of things you need to learn. Enwere a lot of questions you need to ask. Enwere a lot of things you need to know. Ask questions. Then ijuchazi ajụjụ ndị a inenebezi omume ya ma nọ na match with the things ọ gwa gị ka ị maa na onye mere n'ilu gbampete n'azụ ka ị maa na onye nwere ile asaa okwu ofu ome ọzọ. Ask questions, then watch the actions. Ma then on a match with ihe ọ na-agwa gị. Hello.
Keke ime. I just some Afa gị na ebe isi akpọ m. Afamobo Ubi Kwue, Jagapa, Focus and Express in Kano West, local government. Wow. Yeah, first is in akpọ m. Because if we have the energy, all the doing that one number, but that's not that judge to put on our boy. Ọkwanụ maka unu ka m ji nọrọ ebe a gba ya alụ nọ ma amarọ m ụma. Nna anụ iyi na-ekwu. Now my uncle who did the one you had on wine. Up at Florida and Aburai. I bet the first time on one of the wicked that you was with him. I bet them all for the boat. So I had an Aburai. I never part of it. Mana achọrọ m ịjụ otu o mee gị na ọnwa ajụ nchọ ịjụ before ị gaa na nke abụọ. Mana ihe plan bụ na ị ga-eso ndị uncles gị mee ka ọ not just dapụta and they fight nwuhie. Okay. Ịbịakwa. Eziokwu. Yes, sir. Amen. Daalụ sọ. Daalụ. Unu anụgoni ya na ọ bụrụkwa asị mana ihe dị mma dịkwa mma. Ị nwere ike ịfụ nwaanyị like jekwuri ọkwa size gị mana problem bụzi gịnị? O nwere some certain things ihe dị n'imago nwa obere ifefu ị ga afford. One thing bụ ọ bụ na nwoke ga-ekwetenwu drop or pride. O nwekwa n'ife ma ọ bụ na ịma mmenwu afford washing machine. Eji na pride si nke nwaanyị na ị chọrọ washing machine na be gị meanwhile ego ka ị nwere iji gotie. M ga-emedebe bụ isi ya nwa m my love ife ọbụla ị na-akpọ ya ma ọ mịmụ ihe ọbụla ị na-akpọ nwunye gị anyway
onye ọ na-echọ ịkpụ ya esi ya na ihe a dịkwa mma mana ejiro m ego ezigbo nwaanyị ga-eje gote ego ya. Ụfọdụ ụmụ nwoke bụ na iwu ha tinyeche n'ụlọ befa o pride bụ ife ekwerofe ịgbadata nwa obere si nwunye nwaanyị a na-atagbu onwe ya n'afọ asa nwa arụ eduru ụmụaka gaa skuul eshie nri den wee mee gịnị o jekwa ọrụ dị n'enyi ya bata sụọ akwa den ọ bụzie na nwoke na-adịghị asụnwa akwa nke ya nwaanyị sụọ nke ụmụaka ọ sụọ nke sụọ nke nwoke haba all those days ka ọ ga-abụ nwoke nwaanyị mechachi ya ọ dị eje ọrụ ụmụ nwaanyị adịghị eje ọrụ na oge nna nna anyị ha dị eje ọrụ ihe daily ife ha ji eme gịnị ihe ha ji wee bụrụ nwaanyị bụ gịnị ends in the house. Onye mere ha eji enwe efe ịsụ akwa gị sụọ nke ụmụaka hichaa ụlọ zaa ụlọ ka jekwa ugbo n'enu ya nwere ezigbo ihe ha na-arụ ịghọtago. So time echenjigo and ihe mee time ji echenjizie kịta anụ a bụ na a lot of things ugbo adịrọ ya efọkwozi farmland nwa na-eji akọhụzidi ugbo ebe niile bụzi gịnị etinyecheghị ụzọ tinye ụlọ tinye infrastructure ihe niile dịchazi n'ebe anyị ji emelu ugbo. So a lot of things have changed. Onye ka o ji ahụ nnekwa ụmụ nwoke anya si unu jikwe nnụ nwayọ gbadatabakwanụ nụ compromise tụkwanụ nwa obere ka ọ dị ka a na-eme. Hello. Okay, gaa n'iru. Ndị na-asị na ha ma anụ nwaanyị eji bechi na ya atụ akwa na-atụ akwa akpụrụ bapụta nwere oge ụfọdụ na-adịcha ha na Naịjirịa mana ndị ahụ na-eduga o nweta sepete n'oge nke ha gbanwa na-adọrọ ọma mere sayensị ahụ ebe izuzie mana aghọta m ebe ha na-eje isi nweta nke m nọ ọgbasi nwa ya n'ịtụkwara ikwa mkpọrọ maka ada amụ ma onye nwee ebulu tie so ife ahụ na-agba n'ime is very important mana ọ bụrụ na onye nke a ga-asị na ọpụta na ha nwere oge washing machine na a ga-ejiri aka wee sụwa akwa so n'isi nweta nke m nọ so ọtụtụ ife dị ebe ahụ ọtụtụ ife dị ebe ahụ mana Black ọlaja anyị nwere na Naịjirịa nke anụ for Africa ọ na-agbakwa m anya mmiri kedu onye jiri asụsụ eme ọnụ mana ọ bụrụ nke mmadụ ji asị na ote ọ bụ na e nwere ego a ga-eji provide n'otu steeti ma ndị enwere ego obido okporo ọrụ banki so ọ bụ nke ahụ ihe na-adọrọ mma mana ọ bụ na idu like you are wealthy your hand is up to that gịnị dịkwa n'ife ahụ nwanyị ebe n'ihe ahụ ọ rakwa m nnọọ ka ọzọ osuwe rahụ m n'ọnụ na-echiche ka aghọtazi o nwere ka m chiri na-aghọta ife nke m daalụ sọ true ejirọkwa afụfụ anya isi o ejirọkwa afụfụ anya isi ka m kwukweta ya ọzọ onye ọbụla ịlọvụ ị ga-alaiki ime gịnị ime ọrụ ka ọ dịrị ya izi ka ịma nye orunwu n'aka nọ na ịchọ n'ụmụ ife arụghị ya ịchọ ihe a ga-eji wee mee gịnị wee metụnata ya bụ ọrụ ọ dị mfe a ga-eji wee mee ya bụ ọrụ ọ dị mfe arụghị ọ dị n'afọ ịma mmenwu ya afọ dị ikwu atụkọ ego ma ife aka nwaka a ga-eshinyere gị ndụ gị aka na ọ dị important days are gone mgbe ụmụ nwaanyị just nọ ihe ha na-arụ bụ house chores ụmụ nwaanyị na-eje afịa a na-ele afịa a na-eje ọrụ apụtakwa na-enyu esie na a lot of men achọrọkwụzi housemaid mụ na-ekwu mụ like you the housemaid one maka ihe ha na-emezikịta mpụ ha na-eme karịzịra uru ha na-aba so imagine nwaanyị ime ife a niile then ọ pụtakwa ma jinu ihe a na-eyizi na ụfọdụ ụmụ nwoke ndị ewu ha yiri jin like this ha na-eyi jin with impunity maka na ọ bụrụ ha na-asụ iyi taa nwanne echi kpatakpata ihe eyi ofu jin o nwere ike yie ya 2 days nwanne echi yile ọzọ nwanne and every Saturday na-eme nwaanyị expect ka ọ sụọ akwa gị sụọ nke ụmụaka ọ sụọ nke gị ọ sụọ nke ụmụaka hapụ nke ya ọ dọkọkwa ya next week ọ sụkwa nke gị sụkwa nke ụmụaka haba hello ka ime? Ndị oyi
Ndị oyi. Ka afọ gị na-ebe isi akpọ m? Honorable nnọọ. Nnọọ. Nna anụ iyi na-ekwu. Nna anụ iyi na-ekwu. Na omenụbeghị gịnị? Oh, nke gị ọka ha mma. Nke ya ka mma. Nna anụ iyi na-ekwu. Nna anụ iyi na-ekwu. Okay, ka m bịakwa. Nyanwa shiri nri mana nyanwa laikọrọ ihe o si. Ha. Yes. Honorable biko. Nna anụ iyi na-ekwu. Capacity gị.
Chai. If we am, if I am, you mamma no go one. I started over listen. Well, you I think no, we honorable. You know, if you don't know go one. Look at that, I know you get, you know, what's in my money, and I'm there to know, somebody got to get out there, they got to get out here. Money, I said, the red, but no, I better get it. So, yes, I'm going to win it's all. One now, man, and then it took it. Something I made it through for one day. I'm going here. Yeah, who ya? I don't know how I done it. I done it there about so move on it this year to Shaka. Or I feel not good old Naya. One is person and I can go around with good. People are really low. You know, outside in Africa. Woman at the 4 course 7, if I'm going to do it. So, get to your love, then, a man throughout her life with the man, not a so, typically, I could see. Well, the way, but the problem I can do, Oh, honorable. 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 Honorable, God didn't know now. Eh? And what on problem? Dalo honorable. Hey, now come I and get honorable church of them open our matter. Hey, as na God's time is the best. Okay, we go na chon the going washing machine don't mind me. God's time is the best anyway. You have to go to all those na di. Okay, the chamo matter of time we get na ha aka. Ihe haji ochiko odiko kwesi ede 0706048583 What na 0915-570-8347. Hello. Uhuru Chioma ka ime. Ka afa gị na ebe isi akpa anyị. Tantalize n'otekwa nnọọ. Jubano no my brother. Ị na-anya n'akpa gị na-anya n'obi gị ị mara ụdị size ị nwe ị mara nyanwa gị determine gị agwa gị size nwaanyị gị na onye ọ ga-awapụta ọ bụrụ na otu anụ akịta isi atete n'ime abalị shielu gị nne ọma complain oteta isi anya ya jee sụọ akwa washing machine adịrọ ọma nwe iwe ịghọtago Tantalize na-ewe ọkụ ọdakwa ọ bụ na fim ka achị ime kịta na ihe emenwu ya ama m na obi gị okpọkịrị ịkpọ afa gị sef anyị ga-ama na obi gị bụgodu obi anọ don't worry daalụ sọ ọ sị na ọ ya act ya which means na yes ụmụ nwoke dị n'iche n'iche onwe ndị enwere ụdị obi ahụ onwe ndị bụ na ha bụ okpọkịrị ịkpọ ajaka ya bụ a na-agba mmiri n'okwute ifeata a na-agba mmiri n'anị ka a na-agba mmiri n'aja ọ dịka a na-agba n'okwute ọ baghị uru so onye ọbụla ị ga-choose your spec choose your kind choose onye ga-aghọtanwu gị gị na mentality ya nọ n'ofu the same level. Hello. Ka ime adịm oyi ka afa gị na ebe isi akpọ m Blessing nnọọ gaa n'iru
Ihe cerebral insurance ya maybe na maka material things in a man and man. That if the guy is giving them power because here's someone comes all these things. Ona ain't not people now. It's not up to that. It's a bit that is power. Nobody wants to talk about. If you don't cool down, when I decide I won't know you daily, yeah, daily to me. What am I going to do now? I won't know about ya. But you need to know about what you need. So, I want to say, but who's going to be that the marriage? Two hands is better than one. Together, they can even get one expression. So, it's just try. If the guy is really loves her, then go. I don't know my washing machine. I love abụrụkwa sọsọ washing machine o. A lot of things nke nwoke gwara ya bụrụ dị sọsọ washing machine. A na-agwa gị na nwoke na-asị na mgbe ọbụla o ji eteta ụra n'abalị ma mgbe ọbụla o ji bata ọrụ na ọ sị ya siere ya nri ụtara na ya sụọ ji na ọ ya apụsụ dị ji na ama use washing machine bịa na ama nli nri na mmadụ ama nsị kete nri asị na-esikwazi na ike adịrọ gị o nwere ife dị otu ahụ yata ya bụ the thing all normal traditional ụmụ ndị imago ndị old fashioned people a onye ka a na-agwa gị na mmịa mere ya mmịa mee ya so na anya nwa kwesịkwara imenwu ya my dear daalụ sọ o si oke ya jisikwa ike na ọ ya adaba my sister ọ ya adabakwa ma ọ chọọ o mgbe before mepee phone line ekwu m si na marriage is a long term stuff and o nwere onye na-aba na marriage adịrọ m sure even though na enwesikwa like ọ bụ na ị na-anụ a footballer na onye na-ataget nwa mmadụ na-agba bọọlụ kịta anụ ị na-ataget wrestlers ịmagodo ndị a bụ ndị ma artist ma ndị entertainers a ha nwa na-enwe ego ị ga-achị na ị ga divorce ọha enye gị property which US gọọmenti agbachigopu ịnụkwa na the issue bụ na ịnụọ di onye ọbụla initiate the divorce bụ ihe a ga-eweta property ya share into two so ifugo ya one of the things Donald Trump mee na America ndị America like otu ịbụ nwaanyị kịta ịnụkata si na ịma nnụzi na ịchọ divorce and ịma na divorce eje court asị nke nwoke nye nke ọ bụla gị bụ nke nwaanyị before initiate the divorce my dear sister na your money they go give man gị nwa bụ gịnị ga-enyezi nwoke ego gị nwa ya eke your assets kee your properties ịmago nke ya otu ekwesịrị isi wee kie chinye ya nke nwoke because ngwa chọọ ịpụ so ọ bụla gị chọọ ịpụ settle onye ịchọ ịgbawa obi it's simple onye one of the good things a na-eme na America now love so kịta anụ ịchọzi ịnụ dị serious baa di jesi na ị na-anụ di ịdịrọ serious my brother my sister nke nwoke a na-achọ ịgwa gị now that na divorce gị mana na Nigeria ba ya ọ dịrị otu ahụ emekwa na ala ya na enwere onye a na-eke property hello ka ime okay gaa n'iru the man, he treats his wife good for what he has to do. But I live in a family where the same thing is done. In my family, my mom and dad are also my dad, like in my foster family, yes. So my dad, like, he respects her, he adores her, and she's the head of the family. Not that she does not respect him, she respects him, they adore each other, but a bit for other hand, like this all technique, this a man who say final. So Tikia has been in our house. And that's why I've noticed that in some older men, they have like he have A and Amen. I don't like it, but high handle. And I come from a generation where we ask questions. So I like you judge.
And I like the answers. Inwete. I'll go. I'll find my way. I don't like challenge and me. It's not that I like to play as in a respectful way, but I like to challenge. I like to know. Actually, I like to my CA near me. And I might be young, but from my experience so far, my relationship, love enough, honestly, love additional enough, because it feels a lot of things, and so many people do not have that thing that love feels. Like, you cannot come and marry me now and tell me that Nangana, I stay up at night, Bob is another, sorry, my brother, you have told a lie. I cannot do that. And my mom does not do it. Neither of my mother does that. Neither of my dad do it. So you cannot come and break ties with my family. You understand? There's how I'm raised, and the way I'm raised. Even tell you the truth. Even the way I'm raised, there are things that I drop as I'm growing up. And I thought I used to become my own person. That's not tagging, to identify yourself. So for me now, that's why so any kind of them now, so not uttering, I listen to veterinary. I just get in to watch your character, way you talk. Often not go walking, fine. Often I'm walking, I will not waste time to tell you or go. I don't think I can do this. I'll put on my thing via your water. So often now, for some things to work in a often in marriage, in a relationship, like not married, what's easier? You are from that relationship. Like, often you know, there's something bigger in you. But like, you know, that guy, no Marana, if that's from there, it's more difficult. But I get mana, you know, those things sometimes. Even though not some guys have pretend, but as well as some ladies, so they can pretend. That's why all the man, your true self, your true colors from the beginning. When you got life, you got life. When you have one life, you have one life. If you pretend to go from now to next year, when you have one life, so I give you my if from the onset, go see where your true colors. That's for me. That's Jesus. Because also now, I hate to me pretend. I hate lying about where I come from. If you show me anything about where I come from, now let's tell you the truth. I can let me know. I don't think anything. But I can lie. But for people when it comes to relationships, that lie go behind. On a take it back seat. I cannot lie in a relationship. After I go there, it's not something I can do. It's not my thing. So I try to speak in the relationship. I speak the truth. I'll tell you the truth that you want to know. The main thing is, you know what you want. If you know what you want, then there's no need for it anywhere. Even in my issue, some ladies desperate to get married. Even for women, even desperate to get married. The main thing is I would rather stay single and be suffering than be married and be suffering in a marriage. Whether poverty, financial setback, suffering or mental suffering or any of those. I cannot do that. I would rather be single. Not God will provide for me than I think I'm knowing my good favor. I just through the person. Obviously, my good favor. The guy that is his bad favor. I'm not sure your good favor. Give me the image. I'm also. Now, go to find kitchen and mind kitchen. I'm not going to every day. Gini na-ese. Yeah, that's why I said earlier, do that for yourself. That you know how you go for it straight on the head. Only in the marriage relationship, you don't mind if the guy is rich or poor. Marana, marriage is a lifetime commitment. It is sure now, when the guy is in love with you, or when he has this place, can love buy food, can love pay house rent, can love buy car, can love buy investment. Marriage is so. Love is not everything. Love is very important. The ultimate was everything. All right. Dalo so, dalo. And of course, go and my lucky last caller. As na money is not everything. I know why nazo, na ya niru. If you can ask na money is the root of all evil. Na why niru, na why nazo. And I say that
if you don't have money, it is the root of guinea or evil. Well, as when our love is not everything, and in I think that love conquers all. And then why I think that love moves mountains. I beg I gano, I beg I gave you, kedun kai ges, kedun kai gewe. If I'm beginning, well, the one that works for you. Listen, that money is not everything. My brother, my sister, my brother, marry who is poor. That is just how it is. You see that love is not everything. My brother, my sister, marry who has money. It's simple. Enwere ụmụ nwoke na-abịakwute nwaanyị maka gịnị na ọ malụ mma iru. Ụmụ ndị na-abịakwute nwaanyị maka na gịnị mee na o nwere ezigbote arụ. It's not even the love, not just na-eneche gị anya oke onye nka m na-eje ceremony kita anụ na mmedunye ya ọ dịrị eke yi ka all these twitched girls. Everybody do what is good for you. But mara na enwe standard. So when you decide to live below the standard, if you do anyhow, you go see anyhow. Onya be below standard. But if you do anyhow, onye love gị ya nigide. Ọ ga-compromise m. Ọ ga-sacrifice. Ọ ga-try ikuzi gị na ihe ị na-eme otu isi emekwa patience. Onye a love ro ga-ama nwe patience with you. I'm telling you. Onye na-enwero ifunanya ebe ị nọ, ama ndị nwenwu ndidi ebe ị nọ. Onye ga-discard gị ozugbo, chọrọ the next person. So sometimes, soon saying that love is not everything, I just wonder, what is it? Oh, we're gonna do like a love comes in for the person when the demand that na no talk or danger no gademma. I told me we're gonna go maka nwere ezigbote egwu nchọrọ ikpọ ọrụ unu tupu mba because mkwuketa okwu a na-ama akpọzi ya bụ ọmalịcha egwu mba news. Ịghọtago? So, ụmụmarụ nke unu chọ. This girl now achọrọ ịta afụfụ be di ya. And I don't blame her. I will not blame her. Mụ aba ntị Chinazụ mara atachakwa afụ be nna m ma gwakwa unu nke bụ eziokwu mara enye unu advice mụ aya egwu mara atacha afụ as a single lady na mba be ditaba afọ o nwere onye ji afụ anyị isi I will not do it. Mụ mara emi kama ihe mere ekpeze ekpere Chineke nna nye m nwoke na-enwero too much pride na njiri ego m gote these things no man feel na nna achị narị ya his position. So when ndị nọ na YouTube nna achị isi daalụ nu for ịnọnyelụ m Wali Chisom Samuel Albert hi Auntie Chinazụ no Chukwuma Brain Charles onye nke m mgbe niile nọ na YouTube na-asị gị daalụ ị na-eme ọfụma. Good evening Auntie Chinazụ. I'll tell you the truth though, the village should not be educated because they don't believe in the new ways of life. Onye abụọ onye village, funny enough di ya bụ onye city ọ bụrụ onye village ọ bụrụ na ọ gakwa school onye nna ha agwa gị maka Auntie Chinazụ mgbede ọma Mary Jane. Christian King, that man is looking for a slave as a wife. Okay. He needs to change his mindset so a woman will wake up by 1 a.m. to cook food. I'm not moving Maji. Before I like in 2 weeks. You know I like eating up and she at the fridge. I cook on a low warm wire near microwave. But then there we get when microwave no. After you came back hanging out, can he do it for the wife? They are demanding for what they cannot give to themselves. Anyway, Kechi Deborah was also on a Volt 104.3 FM. Eba Udenibo, eba ina hang out where I saw I dissect or photo geshwe bala and you. Kemesiano, dewo.